nwanne isile ebe agwa gị ka e wee zuo mgbe ọ nwere hụrụ ha dị mma ma ọ hụ emewesa ahụ ya mara mma ịghọla ya wụ ihe ga-akwụ eru gị aka ọ ga-eru gị aka mana gị ihe dị mma were anya ukwu mana ịhụna ya sọ dị mma ịhụna ya sọ ọma mara mma mana inwe enyi ga-ewere anya ukwu na-ekwusa ọ dịghị mma ma ọ chọọ aka ike ikwu na-adịghị mma nwunye ịgwa gị eziokwu ha ọ ga-erute gị aka ege nọ n'akpa n'akpa ege nọ n'obi ịkpọ nkụ mana gị nwe dị mma maka na chọrọ m agwa gị ụzọ mgbe ndị nọ na-agbagharị na-azụ na-achụ tagaghị isi n'obodo ka ebe ị nọ mana kpasị ụba anyị bụ okwu enweghị onye iro ọwụ chọrọ ya ịchọtakwana na otu ọwa akara aka gị gbaa mbọ chọta akara aka gị mgbe ọtụtụ ndị mmadụ mgbe ebiri ha ndị Igbo tụrụ osi ebiri kọkọrọ ibihe n'ide ọmara ekpe ala ewu asị mgbe ebiri gị nọ na-agba mbọ ka ebe ị nọ mebi mama gị klabụ mama gị nyere gị ga na-eri ụmụ n'abalị mana ebe gị ahala nne fụcha agba mbọ ọtụtụ gbara mbọ ọtụtụ eji ezukọ n'ụwa ọrụ dị mma ọtụtụ amụ aka ọrụ ọtụtụ ụmụ ndị ọzọ dị iche iche bụ bara uru famịlị na he ga-alọdobe ihe bịkọsa soja wee so egwuruchala ihe ga-adabere isi igụlụ onwe gị na-adị Igbo wuru n'ọfọ gbanata achọtazi nke na akara ị ga na-eri ego otu o jiri masị ga na-ebe agụ nwanne masị gị furu anya ukwu adị ebe ọkpụ ka eji nweghị na aga emefu ndị ọzọ mere ejide chọọ gịnị na ahụ ọzọ nchọkwara ime ka ị mara awụ onye kụrụ eke eri ego dojesi ọsịa ya mụọ ya ọkụ ọnwụọ ya gbasa ọsịa ya wụ ya na mmiri ọnwụọ ya gbasa ọwa ọwụ ọkụ ọwụ oge ka ị ka ọgụ na akpara ego otu o si eri eke bikọsọ ọwụ oge gbara ya ọwụ oge kpakpọrọ ya nwụrụ amamihe nkwebu okwu yes ama m ha ekwu ọ dị mkpa ọwụ oge fụta aka bịa aga o mekwere ka otu omego nwere na ọtụtụ ndị fụta na-ahụ ya ha ba na-ekwu na emekwere ego emefuru ego emefu chefukwana asị na mmemme ndị nọ na-eri ego ọtụtụ ndị omeiwu ka gị na onwe gị fụcha egbe anọ ka gị makara gị iwu kara gị iwu ma iwu ọfụma kara gị anọ ha gị na onwe gị na-adọ ya wụ gị na achọrọ emekere ka bịa eze emekere ka eme mana ndị maara na ka gị ji egbe na-ezu ohi nwanne asị gị fụdu onye omenala anyị amara na ahụ wọrị ya aka anyị amara na ahụ wọrị ya aka ịghọla anakwa na-eji anya isi ọgwụ ọjọọ mana ejila anya kwuso onwe gị onye kọmbe ife ihe metụrụ anyị amara na anya gị nso mana ya ewudile gị onye na-eme ka onye arịrịọ sị enyi na ka kolota na-eme ka aka ọwụ gị nwa iti ọgba aghara na okwu ọjọọ adịghị bụ oge echara n'ụlọ na-abara gị yes